ebe ka ndị ichie ebe nna m nọ wee na-atagbu onwe m n'afụfụ, maọbụ ebe ka ndị ikwu nne m nọ wee na-atagbu onwe m n'afụfụ? Ife a bụ ajụjụ ọtụtụ ndị mmadụ na-ajụ ma ọ bụrụ na ife sielu ha ike a na-akọwara ha nọọ ha bụ onye ahụ ahọpụtara na ngwuru ha ya azọpụta ngwuru ha. Ọtụtụ ebido tụba alịrị taba aka n'ọnụ jụba ajụjụ kedu ebe ndị ichie ebe nna ha ahụ nọ. Ọ bụrụ na eziokwu nọọ ha maka ahọpụtara ya ebu atọpụ ezinụlọ ha na-abụ kedu ife mere onye bụ ndị ichie ji wee gba nkịtị ha were na-ata afụfụ? Ụfọdụ asị gị ọ bụrụ na a kpọrọ ya oku n'eziokwu, ọ bụrụ na ya bụ nwatakịrị pụrụ iche, kedu ife mere eji wee hapụ ya? Ebee ka mmụọ ahụ kpọrọ ya oku o ji wee na-atagbu onwe ya n'afụfụ? Ngwa gee ntị. Ife mere o ji dịka ya sị na gị nwa bụ onye ahọpụtalụ a na-ene anya n'ezinụlọ unu maọbụ na ngwuru unu maọbụ onye akpọrọ oku. Ife mere o ji dịka ya sị na afụfụ na-abịakarị n'ụzọ gị maọbụ ọnwụnwa dị iche iche na-abịakarị n'ụzọ gị bụ nke mbụ, na emelu gị ka ị bụrụ onye ntọhapụ n'agbụ. Emelu gị ka ị bụrụ onye ga-azọpụta ndị mmadụ. Nzọpụta a na-ekwu okwu ya abụghị sọsọ nzọpụta nke gị. Nzọpụta a na-ekwu okwu ya bụ ntọhapụ n'agbụ ndị nọ gị okirikiri na ndị nọ gị ote aka. Kedu ife m na-akọwa? O were gị anya na onweghị ka ọ ga-asị bụ maọbụ mmụọ ọbụla ji mmadụ na-agbụ ga-esi wee fụ gị marụ nọọ gị nwa ga-abụ onye ga-abụ ikwudo ha kwa ndị ọzọ nọ gị n'akụkụ ekuru ume. Mmụọ dị iche iche na-achọghọ ka ya bụ ife dị ga-ebido ịgba gị mgba. Mgbe a ha bido ịgba gị mgba, ọ bụrụ na ị bụ onye ukwu na-esighị ike n'ala, mgbe a ka ị ga-ebido ịtụ alịrị dị iche iche. Mgbe a ka ị ga-ebido ibe akwa na-atụ alịrị. Ọ bụrụ na gị nwa bụ eziokwu onye ahọpụtara kwesịrị ịbụ n'ezinụlọ gị enu, kedu ife mere iji ata afụfụ? Ọ maka na nzọpụta gị ga-abụ nzọpụta ndị nọ gị nso. Nzọpụta gị na ntọhapụ na-agbụ gị ga-abụ nzọpụta na ntọhapụ na-agbụ onye ọbụla nọ gị nso maọbụ ndị n'ote aka, maka na enyemaka nwere ị ga-esiriri n'aka gị wee baa onye ọzọ aka. Ọ bụrụ na o nwee mmụọ ji onye ahụ aka, mmụọ ji onye ahụ aka bụ mmụọ ji anya ha enwe aṅụrị na ngị nwa na onwe gị gari akwudota, maka na ngwa ngwa ikwudotara onye ahụ ha ji n'aka maọbụ onye ahụ ha ji nọ gị n'akụkụ ga-akwudota. Ife ọzọ dịka nwanne ya bụ na ịbụ onye etelu onyinye amala. Onyinye amala gị a na-ekwu okwu ya karịrị ọkpụkpụ aka. Ọ bụrụ n'ọnụ oyibo asị it's deeper than skills. Ọ bụghị ife ga-abụ apụta sị na onye a nwere anya nka. Onyinye amala a na-ekwu okwu ya bụ onyinye amala ga-abụ ịnọrụ ị na-afụ ife ya eme echi. Ọ bụrụ na ọ bịaghọ gị n'obi, ọ bịa gị na mmụọ, ọ bịaghọ gị na mmụọ, ọ bịa gị n'ọnụ, ọ bịaghọ gị n'ọnụ, ọ dịka ya sị na ya bụ ife emere gị n'anya ife ya, ma ọ bụ na a na-egosi gị ya na nlọ ma ọ bụrụ na ịlahụ ụla. Mmụọ ọbụla na-ebu agha maọbụ mmụọ ọbụla bụ ajọ mmụọ agaghị enwe aṅụrị na ịfụ ya, maka ngwa ngwa ịfụ ya ị ga na-eti mkpu ka amala ife eme ya bụ mmụọ, ka ya bụ mmụọ wee nyefee ka ndị ahụ o ji n'ọrụ wee nwere onwe ha. Ya bụ gị onye kpatara ọbịa o ji adị ka ya sị enwere ọtụtụ ife ọ ga-abụ ịfụcha ife ọmụmatụ. Enwere ike onwe onye nọ gị n'akụkụ bụrụ unu ife ọjọọ n'obi, nke ahụ iji bụrụ nwatakịrị pụrụ iche. Ngwa ngwa ifuru onye a, mmụọ ahụ nọ gị n'ime bụ mmụọ ahụ dị ọcha ọkụ ifie na-enwusi ike ga-agwa gị sị gị na onye a bụ ife ọjọọ n'obi, na onye a na-echere unu echiche ọjọọ, na onye a achọghị agam n'ihu unu. Mana enwezi ike ineghara ya anya ka okwu ghara ise, maọbụ ineghara ya anya na ikwuo na ndị nọ gị n'akụkụ ga-asị gị na-asị maka ife gị na enwe ike onye ahụ na-eme omume ka e wee sịkwa na ọ bụ onye ọma. Ngị nwakwuzie ndị nọ gị n'akụkụ ama nkweta ife ị na-ekwu isi ka ị ka mechie ọnụ. Emezie onye ahụ mepụtawazie omume ahụ ọ pụtaba ife ga-akwụzi maọbụ ife ga-apụ gị n'ọnụ bụ n'ịma bụrụ ya ama na ụdị ife a ga-adị kama na-eme ụma wee gbachi nkịtị. Ọnya kpatalụ ọbịa ọ dịka ya sị na gịnị mee na ọnwụnwa na-abịakarị n'ụzọ gị bụ onye edebere na gị ga-atọhapụ ezinụlọ bụ be nna gị, maọbụ gị bụ onye edebere na ị nwere onyinye amala idoziri mmadụ ụzọ. Maka ifi gịnị mmụọ ndị ahụ ị na-akwado ka ịchụpụ n'ọnọdụ ha nọ ama mfụchakwanụ gị wee gba nkịtị. Ha ga na-elu gị aka ka amara na a ga-akwatu gị. Ha ga na-elu gị aka ka amara na a ga-emenye ọkụ ife ahụ chi gị debelu gị. Ọnya bụ ife kpatara o ji dịka ya sị na ọnwụnwa na-abịakarịka n'ụzọ ndị ahụ edeberu n'ọha nwa bụ ndị ga-eme gịnị ga-akwụba ezinụlọ ha, maọbụ ndị ahụ edeberu n'ọha nwa ga-ewepụta
ga-ewebata ife ọma n'ezinụlọ ha, maọbụ ndị ahụ edebere nọ ha nwa bụ ndị akpọrọ oku ịtọpụ mmadụ n'agbụ. Ife ọzọ dịka ka nwanne ya o ji dịka ya sị na ife ọjọọ a na-emeka n'ụzọ gị bụ onye nwatakịrị pụrụ iche edebere ga-atọpụ ezinụlọ gị na-agba ụbụ, na mmeghe ụzọ gị ga-abụ mmeghe ụzọ ndị ọzọ. Ngwa ngwa ife gabalụ nke ọma, ezinụlọ gị ife agabalụ ha nke ọma, maka na ọ na-abatalụ gị na-edozi ezinụlọ gị. Mmụọ ahụ na-agba ezinụlọ gị mgba ga-akarịrị anya fụ na ọ kwaturu gị, fụ na ịma mmezu ife ahụ chi gị debelụ gị n'akụkụ gị. Ọnya kpatara ogo ncha ịkaba ahụ ka ị gbasie ụkwụ ike n'ala n'agbanyeghị ife ọbụla ị na-agabiga. Ka ọ ka ha ma otu a nọ na Ada Ndị Gboo bụ afa m. Ọ bụrụ na nke a bụ izizi na-esonyere anyị si gị dee medalụ. Ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mgbe, anyị sịkwa gị ndewo, maka na ọ dịghị ofecha fecha. Echefukwara na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne. Nyelu maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya ma zọnyelu m okwu na ngalaba okwu. Nke kacha nke, tụsalụ m ozi a zonye okwu na ngalaba okwu, maka na enwe ike ọ bụla okwu ahụ i kwuru na ngalaba okwu ndị oyibo na-akpọ comment section ka onye ọzọ ga-afụ, o wee baalụ ya uru. Ada Ndị Gboo bụ afa m. Ka emesịanụ.